Akụkọ na-atọ ụtọ, a na-arahụ na mmụta. Onye nwere nkasi obi, ọ ga-amụta akwụkwọ. Ya wụrụ ma nne gị na nna gị nwee ego. Ngwa, o setiele ọrụ oche gị. Welcome to Igbo Class 103 for a peaceful coexistence this Christmas. He mbụ n'akwụkwọ anyị taa wụ banger, ya wụ mkpọfe. Ah, that music is a banger. Nna, eh, egwu ka ewu mkpọfe. Ka abụọ keke m ji egbu unu. Clock it. Achọghị m ịnụ ya. Ọwụ ọwụ ya o, ke ewu ya o. Ọhịa m chọrọ ịdị na achọghị m ịnụ clock it. Kpachara anya go. Ka atọ, original. Achọghị m ịnụ ya. This hair is original. This drink is original. Mechie ọnụ. Ọwụ mmanya kewu dachi, isi gị kewu dachi, ọbara gị n'isi. Ka anọ, wow, you look so beautiful. Aga m ewere azụ akpụtụ ma ọ abala gị ebe isi fada. Ọwụ chai, nwa m, ịma na mma. Chai, nwanne m, ka ịma gbuolu onwe gị. Nwakwala nwa masị, wow, you're so pretty. Ị ga-efu efu, ifudala efu wụdịsị, ị ga-efu efu. Ihe ọmụmụ anyị abịakwala na ngwụcha taa. Jikerekwe maka ịbịa nga ọzọ ịmụta ihe gị ime anyị ebiri n'udo na ekeresimesi ebịatazi onye ka ọ dịbazianụ.